Hey, Igbo ndị ọma eji eme ọnụ na omenakpa ole nnu gị si kemgbe nọ na fara anachi abakishi eze hara nụ enwere ndị gaje ebe hụ m gị hụkwa ọsọ nwa gbara cha nwa hụrụ ụmụ agbara ụkwa m nwanne aha m ewu mgbọdọ ụrarị sam jegwa nwechi nwa agbaji na daa ee anọ m nke emega hụ onyonyo m Igbo nnọrịkwa mkpa ole daa ịhụ na ndị akpọla m ọchị ọjọọ ụbọchị taa igbuola m obi eze igbuola m obi eze obi ekenkenke m anya sotu nha nkekereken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 ke m ndị ọma ya wụọ ya nnụ gị si mgbọdọke na agụmijere afọ na ati ya kenkenke m Igbo nnọma na ihe mere n'afọ ahụ ji akpọ m ụtọ egwu ahụ ji akpọ m ụtọ nke ọrịa aha ọ na-awụcha mamị ya agụ ịhụ na nna agụgị agụkwa nga m makwara mana tikwana ya kenkenke m ya niile a na-adaba adaba ndị omenakpa olekwanụ egwuila ma m hụ mgbọdọ were sam ndị ọmawụ m dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ asampete nwaanyị onye jeju ya ọrụ ebube Afrịka wefu amụrụ bụrụ iche iche nnụ gị chike m fụkwa n'ahịhịa egbo eji nje kpara ahịa mbi aṅa m ji emekwa heri aṅa ya wụọ ya he m bịara ikwuta onene ikwo ụra aga m ịgba ya igwe ikwo ụra ndị sụrụ bekee si ahụ snori enwere ndị onye ga ya ga-eji anya ya nne ya kpope ikwo ụra nga kishi ha eke ya na wonene ma ndị ji anya akụkụ na-awụcha onye nche ga na amụrụ n'anya anachi ya kwocha ya ba ahụrụ ya ekwo ke ofe ọ kịkọgharị ya chi enyi ya jiri nkwanụ nwayọọ ma arahụkwanụ ụra ee aha eke ọ na wonene ya echi oge ụra ịhụnanya ọha m jefu ụbọchị taa o jikwa eme ihere o onye a nwere ike rute ụlọ ga gwachi chai ị mere nnu m onye nche ka kịta ya si ihe mkwe akwụrụ m ụra ei ọ gakwa ịma mgbe o jiri mee ya ịhụnanya daa ọha mere m ji dafu anga ụbọchị taa chimanụ bịa nọrọ iji ekwu ụra ke gị oji ada igwe ọkụ ndị ke mebiri emebi nna m anụ igwe jenaretọ igwe na-enye ọkụ ya jee mebi makpọ nwere nnukwu oji ada wawawawawawa anga akwọ ga-ajapụ ehe gị mama ntị ha ga ime na agbafu ya ọsọ chi eji ime na ma ọnụ na ije chọ ala m karọt je chọ ala m apụl je chọ ala m mọnọ wụkwa afụfa nkịrịsị kuo n'otu kọpụ mmiri gị chọcha ọba aba aga m ya gakwa iri aha gị eti mba nwa kọpụ mmiri abụọ wakpọ sachichakwa nnu ya ezigbo mmiri safu aja safu nda safu imo gbujaa ya ururu ma karọt ma apụl ma lemon iwu ala gbujachaa ya ururu tiga ya ime ha ahụ bekee kpọrọ blenda nakwa ọnụ ya zin hụcha ihe niile akpọkọgbu acha n'onwe ya gana were ya jee doma o mee nkeji abụọ nkeji atọ iji arahụ ụra ebe ujichi ga-ewere ya otu kọpụ ṅụọ chibohụkwa gị gbara hụkwa ya kpa ṅụọ chiji hụkwa ehụra gị chọkwa ịrahụ ụra ala nkeji abụọ nkeji atọ iji chọọ ịrahụ ụra gaa gbarakwa ya kpa ahụ na-aṅụ onye ọma were ya na-ele onwe gị mgbe ị na-eme na-eme gaa hụ chi ikwu ụra ahụ kwụsịrị akwụsị ị ga ma ịchụ mmanụ ụra ọgamakwa na inye gị nsogbu ewe ala ehe ya wụọ ya ha ọtụ ị gakwa ime na m ọ nịrị nakwa na-eme exercise iwala na-emegharị ahụ wetu aka ha eghere eghe wetu aka fatty food wetu aka oke mme ịhụ na nnọọ mme ndị ka ba anya bekee ahụ ọkwa alcohol daa ga ṅụcha akpa na ọmiwo duru ndị ahụ ọṅụcha mkpụrụ obi ala kwuru onye nwe ntọala akwa nna ntụ wetucha aka ụmụ ihe ndị ahụ ịnọkwala daa mee n'onwe gị ebere adọlị makwa na oke dọlị oke ọrụ ike jishi ike na-arahụli ụra ịwa ala ọsịsa nrụgbucha n'onwe gị ọrụ ga na jeda gị rụcha akpa ahụ ike bụ gị ị ga-ekwurịrị ụra anyasị ọzọ ị gakwana gị wụrụkwa na onye eri ụtara ji apụkpa ama eri ya chi ji ayọm ọkụcha n'elekere anya asatọ ka anya asụ gejepara ha erikwa anya arụ gị nye ha akwọjara ime afọ gị nsogbu ịkwọ ya ọsịsọ wetucha ka ha ndị ahụ na-erili arị gị ọsịsọ ịnọkwala ndị ọmama ekwuga m ya ọsịsọ maka chi ejirila mabalakpuo ke ndị mmanụ na